If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie as Anambra the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. For the sake of the audience. One Awamji Festval. Chairman youth sitting. Okay. Nkitaku. I didn't so grand. Nkitaku in Nkitaku village in Agulu. Okay. I didn't so grand. Even in even now, this Awamji. Even in a competition now, Ghanaian by the will of God. Okay. Tata Diva. But I didn't happy. Okay. But never I know that. Now I need to trophy. Aburona, no, all is the will of God. Okay. So when I have abundant blessing, abundant success, divine protection, and the upliftment of this very tournament, the most sponsors of this very tournament, let God send the most sponsors of this very tournament. I'll do a bit of good and I can have okay, still do I can see and no to answer quick go garden. Onwale ikunu meliche melonu tuwabolo nde bulu ikatata. I want to imagine all the guys who have that guys say but okay. Bambo this guy is bambo. But who tell you kumel? Okay. Onya yem for nimi. Abro ni ka go abro na gbaka. Okay. Yes. No, that is it. Thank you. Guys, okwu ndụmọdụ ị na-enye ndị na-eso gị ka wee mee ka ị chọọ na maintain position onwe taa by the time ya emekwa ya n'eski. Tata dị ihe a. Ụmụnne niile gbara mbọ otu ha si kwesị ịgba mbọ. Ilu ụwa niile, n'ịgabụlili ndị. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie as Anambra the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080-3916-7049 or you WhatsApp 080-6579-6599. Kedu ndị bụ Nigerian Jews? Ọ bụ ndị be anyị ndị Igbo ji from the group stage to quarter final to semi-final before final. Ụmụnna niile gbara mbọ niile ha ga-agba. Mana ihe Chukwu dere, o degbu ya. Anyị wee na-asị ndị na-abịakwute anyị, ndị si n'azụ wee na-abịa. Ka ha zọrọ nzọụkwụ anyị tata n'ihe a. Na mbọ niile agba tata n'ụbọchị gara aga. Ka anyị nwee ike wee mee gịnị? Wee gaba n'ilu. Nkitaku eji mara Agulu. Nkitaku eji mara Agulu. Ada agakwa n'ilu. Ibe ị na-eme, ada agakwa n'anya ya. N'obi, n'ịfụnanya, Agulu na Nkitaku. Anyị na-agwakwa ndị mmadụ wee sị,
support ba ihe a na-eme ka youth mee gịnị ka youth na-agakwa n'ilu ka a ghara inwe problem around the line. Mr. Akachukwu Okafọ udo dịrị Nkitaku dịrị Agulu n'ụyọ dịrị gị nne na Nkitaku ka anyị were ofu obi wee jikọta ọnụ anyị kọọ nwa abịrị na-eme gị n'ọgba ọgwụ ka ibe anyị na-aragbara Nkitaku bụ ibe ọma ọ bụ na mmezu eje daalụ my brother. Ilu wa niile, ilu wa niile, n'ịgabulili. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie as Anambra the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 08039167049 or you WhatsApp 08065796599. Kedu ndị bụ Nigerian Jews? Ọ bụ ndị be anyị ndị Igbo. Sorry, Sabiko, for the sake of the audience, I'm not going to So, your position at the community? Chairman, Nkitaku Agulu. Okay, so, can you tell me what Thank you. On behalf of K-Star Studio, your studio is well fitted. I can see no gathering manaha Jesus. So some of the things I need to get in here, can case your truck age they were encourage the youth. Actually, youth empowerment, and only champion reliable our patron, Chief Nkitaku Agulu. Akuye wate one year working up with the motor park. Maybe a motor at the badge where the top. On Aquaduebo Agovanza, Chief Nkitaku Agulu. Ewe kolonye na-emi onye nke no bụ Owurubego Chief Peter Ochomma. Ife niile abụ ihe nọcha na range by range. Peter Ochomma ji 300,000 akwado onye 4th position. Wow. Kenneth Ezisi jirikwa bara akwado enweziri ọtụtụ ndị mmadụ mere donation dị iche iche anyị ekeziri ndị consolation prize. Maka a na-enwezi up to G8 ya na-apụta ebe a mana this year ọ dị poor. Ife siri ike na ndị mmadụ egote uwe ojii na ọ na-agara ọnụ. So mmadụ 20 apụta anyị ga-enwekwa ezigbo consolation prize. Donation niile ndị mmadụ nwere anyị ga-achịkọ onye ọnụ kerielefa wee kwadoba ka ha nwee ike ịkọ n'ahụ na so anyị si eme okwu ikpeazụ ịanya ma igwe obodo ma isi okwu ka isi okwu kedu okwu mgbamume na-enyezi anya ọbụla bịa nọnyekwala ụnụ tapụ okwu mgbamume igwe na-abịa nọnyebụla anyị steeti onweghị oge igwe anaghị abịa ebe a mana otu o si wee dị o nwere ka ahụ si were dị ya omenye na orihe ji general Ilu wa niile, ilu wa niile, n'ịgabulili ndị Igbo. If you know your history, then you will know where you are coming from, and in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie as Anambra the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 08039167049 or you WhatsApp 08065796599. Kedu ndị bụ Nigerian Jews? Ọ bụ ndị be anyị ndị Igbo.
na-ahụ gbasiri ya ike o ya anọ ebe a taa chief patron anyị bụ Akụnye nwata egwu o kwesịrị ịnọ mana ọ ka nọ on the way white aka na ala ndị o kwesịrị ịnọ ebe a o nwere ihe ji ya kpatara na ọ nọghị ebe a so ekene ka anyị na-ekene onye ọbụla bido n'igwe obodo aka the president general Owele Agụrụ o kwesịrị ịnọkwa ebe a mana o nwere ihe ji onwe ebe o jebere ekene ka anyị na-ekene onye ọbụla na ndị stakeholders anyị nwere na vileji anyị a na-eme nkwado pụrụ iche kemgbe anyị ji wee banye n'ahọ anyị ka banyere ọfụ ihe ha na-eme ka na-atụ anyị niile n'anya nkwado ha na-enye anyị karịrị ihe anyị chekwubere na anyị ga na-ahụ so anyị na-enweta ihe karịrị ihe anyị na-ayọ Chukwu n'isi fa bụ ebe ọbụla onye ọbụla na-etinye aka bụ ihe ọma ka Chukwu gọziere anyị na billions n'aha Jizọs. Afa mbụ Mr. Ekene pasiri emewa mmụọ. Thank you so much for speaking with us. Ilu ụwa niile n'ịgabulili ndị. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie as Anambra the First, Metal of Ebona the 103.5 FM. There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Omonya, or at Ebona the 103.5 FM Ogidi. You go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 08039167049 or you WhatsApp 08065796599. Kedu ndị bụ Naijiria